Elutego m na Volt 104.3 FM na-asị gị daalụ ka iso nọnyelụ m n'ụbọchị nke taa na-asị gị deeje ọ dịrị izi ọ dịrị fere ijos nnọọ se nnọọ ka ị nọnyelụ nnọọ ndị Volt anyị wee nọgide from morning wee ruo kịta iche na ọ dị izi ọ dị ọkwa izi chaa chaa na-asị gị daalụ sọ so ebe ọ bụla ị nọ na-ege m ntị adị m sure na ị na-eme ọfụma nke na-emekwa na tupu anyị gaa that break ekene bugo m mana ọ bụ na ị just nnọọ na-ajoin enye m kịta na-asị gị daalụ so just ka anyị kpaa nkata tupu ya bụ chi ejinarị anyị o because anyị kwetekwesị that na achụwa ji ewu ojii n'oge ịghọta enwe ike chụtụ ya ife ịghọta maka ọ bụ na ịchụgharị ya n'oge ike gwụkwa ị ga-emix ya so a na-asị ka njụkwa echi anyị niile bụgodu 27th of May Children's Day so ana m eme survey like nọ na-ajụ ajụjụ ịmana ihe ụmụaka na-amasị m so nọ na-ajụ ajụ na-asị bikonu otu ụmụaka si nọrọ 27th May break otu ha si nọrọ break on 27th May ya bụ Children's Day parents anọkwa break because ha ncha bụ the part anyị na-eteki gasị mago n'ime kishon na ụmụaka na ha take the right part na ha nọ the right part ịghọta anyị bụ ndị okenye anyị na-anwakwa ike anyị ọ bụrụ anyị na-anwa ike anyị gọọmenti a na-emebili anyị ọrụ ịghọta ka anyị kpọkene nnọọ gọọmenti because of federal government or even government because even the Enugu government nwere the power isi onye ọbụla n'ọnụ ụlọ then ndị private sector because na ụmụaka nọ n'ụlọ ifili na ọ dị worthy for parents ịnọ n'ụlọ maka ụmụaka ha duru ha pụọ ọ bụ na nwa gị bụ an introvert ọ na ụmụ gị bụ introvert ha adịghị like ịpụ apụ inwe ike iweta the phone back to the house ka anyị kpakene nkata because njụ kata ma ajụ asị mba na-adị anọkwa break o na parents na-ejekwa ọrụ si ha ụmụazị nọrọzie anụ break ka ezi onye na ha nọ nwere onye sanwụ ya bụ ajụjụ parents nọrụ ọrụ ụmụaka nọrụ break that means ụmụaka nọ n'ụlọ kedu onye na ha ga-anọ nwekwa onye sanwụ m dị ajụjụ nsikwa ka m buru ya bịa na redio ọ ka nwekwa mma ịma na uche onye adị njọ ịghọtago uche anyị bụ ife anyị feel and ebe anyị na-eme majority carries the vote ọkwa ya ọ nne ka ọ na ọwụ dị nne ada onye ga-emezi anyị mara the right thing to do onye ga-eme anyị mara the right thing to do because ọ bụ na ya amara anyị amarọ and ọ bụ na anyị ajụla ese anyị ama mmakwanụ and the ice na information is power or knowledge is power ịghọtago so ọ dị very important the kind of knowledge ị nweta or inwe ga-determine the kind of power ị ga-enwe and that power anyị na-extend ya to our children to the generation and to our next generation so ọ dị very important ka nkene parents unu maka mbụ n'obi wee bịa today ụmụaka ị nọ n'ụlọ on 27th May unu agaba ọrụ ọ na-akpagbu unu ọ na-afịa unu ahụ ọnụ na-adịghị ama ka esi eme ya amakwa m na some of you nwekwa ịmago ụmụaka na ụmụ gị bi but onye bụ the best because anyị na-ekwuda na due to otu economy dị kịta anụ a anyị nwezi much busy schedule adị nwe ike mgbe ị ga-eji ebata ọrụ n'abalị okọtọrọ ịgba nwa gị alarugo ụra ịghọtago so ọ ka mma na gị nwa nọ n'ọrụ on 27th May nwa gị anọ n'ụlọ especially ndị bụ na fe nwere ọkụ dị ndị na ụmụaka ya nọ di nọ n'ilo nwaanyị nọ n'ilo housemaid enwerọ inwe housemaid enwe ị ga-atọrọ housemaid with akụkọ ifo anụ anyị na-anụ everyday ha na-eme ihe ndị a na-eme ha na-emekwa anyị ịwa but nwekwa ife anyị ma anyị ga-eme abụrụ ihe anyị na-eme ya kịta but anyị ga na-anwe ike anyị ihe ntịchi n'azụ makwa bụ try your best so long as na ịnwale ike ga m na-agwa gị your best ga-show one day ịghọtago na Chineke nna nekwe n'anya fụ ka isi wee gbaa mbọ n'isi nwatakịrị ọ ma nkwe ka ihere mee gị so ọ dị important ka anyị kpekenye ya bụ nkata ka anyị malụ na ụmụazị nọ na ụlọ gị nwa agawa ọrụ ọnya bụ the best and also ndị nke anọ na shop ifili na 27th May ahụ na parents kwesịrị ịnọ n'ụlọ because gị nwe shop ịnọ on advantage
ị nwere ike idu nwa gị ga shop yọta, so you know at an advantage gị nwe idu nwa gị ga shop. But for ndị bụ na ha enwero this leverage ịkpọ nwa ha gaa ebe ha na-arụ ọrụ, ifili that na ha anwa ịnọ n'ụlọ gị nwa agawa ọrụ ka mma, pọọ si tinyekwuoru unu holiday, kpọọ m na 07060485853 07060485853. Tata bụ Monday ka anyị bido n'oge plan about our week. Hello, ka ime no ka afọ gị na-ebe isi akpọ m anwụ nnọọ gaa n'ihu. Daalụ. Hello. All right. Daalụ, jisike kpọghachi m azụ 07060485853 ka anyị malụ. And o nwee ebe ọ ji lụtaba aka, ọ na-ekwu maka mgbe ọ na-etonite na onwere onye nwere ike ihelp ya ịmago nduru ya gaa ebe a ịmụazị na-enegharị anya on 27th May, ịghọtago. So ọ dị very important ụmụafọ isi ka hapụ ibu ha too ha akọba akụkọ. Hello, good evening, ka ime ka afa gị na ebe isi akpọ m. Chukwu m isi ebe akpọ m. Oh, nnọọ gaa n'iru. Na o mee gịnị? Ọkwa echi? Anya ka m na-ekwu na o nwere ndị parents si m na adị enyekwa public holiday, na-ajụzi na eziokwu because na mụ aghọtara okwuzidi. Bankers kwa na-enyekwu ndị bankers. Mana ha hụrụ ụmụaka, ha bụcha family people, ha nwere ezinụlọ na ka anyị na-eme netwọk n'ụbọchị nke taa, biko na onye kwuketekwa okwu ọkọtụ. Well, imagine idu nwa gị ga somewhere, kpọsara ya mmadụ gaba ọrụ like ebe crowd ju amara but ụmụazị nidiri ị na-aga, I mean all Children's Day, so ife ruru fa asụ ụmụaka idu ha apụ. But my problem bụzi iduru ụmụaka apụ ọ
ha nọrọ n'ụlọ gị nwa na onwe gị ejebe ọrụ ọ kaala anyị mma otu ahụ ajụ ịkọchala m akụkọ ka childhood gị si ego otu esiro wee du gị wee pụọ ma ntamimo enidi m ka ị kọọlụ m na ọka mma na gọọmenti ọ na some sectors adịghị enwe holiday on imago 27th May because I matter that na these children dey very very important ha dị dedicate kịta ọ bụ na ka nwee nwatakịrị na be gị kịta ka ị kwesịrị na-afọm ha into the shape ịchọ ka ha dị so aka mma na imago na ịhapụ ha na without guidance. Hello, ka afa gị na ebe isi akpọ m tantalizing nnọọ da okay in a situation na teachers aga akwa na onwe school mma onwe ihe gbasara teachers na-eje holiday ha that day but that school nwere ebe ha na-aga but strictly on the parents ka ihe a parent bụ na onwe ha ike ịnọ with the child ga-eme ọ ka mma otu ahụ because ọ bụrụ school niile na-enwe somewhere to go to. All right, daalụ.
Daalụ. Okay, ka anyị hapụ ichezọ the ajụjụ, cheta na ajụjụ na-ajụ today bụ in a situation otu anụ a na-ajụ now na eziokwu na o nwere parents or yes parents nwere ọrụ ha na-alụ adị enye ha 27th May for ịmago na ịnọ n'ụlọ with ụmụ ha, especially ọ bụ na the company ma that na ndị dị married nwere ụmụaka juu na the company. Yeah, na enyekwuta safety of the kids because the truth is that a parent na-apụ apụ na-achọ ebe ọ ga-eduga nwa ya, especially ọ bụ na o nwere maid. That is where some schools come in. Ị ga-afụ school like this agụchacha anọcha school na-agbasa ebe tu jiri maka ụmụaka parents ha na-anata late eme lesson ahụ wee ka ọ bụrụ 1 hour 30 minutes n'ime 1 hour 30 minutes and the parents ka ya bịakwa 1 hour late. Ịghọta, igosi gị that na ọrụ ọ na-arụ they are very important and na ọ na-agbasa late and o nwere ihe ọmụ ọ ga-eme ya. So in a situation enwe 27th May ebe a na-enye holiday, a na-enye ụmụaka holiday, ndị bụ our priority, ụmụaka kwesịrị our topmost priority because somehow of the future of tomorrow, our next generation. Ifili that na a parent na ọ ka mma otu a gọọmenti edi enye parents holiday or federal government or some private sector because ndị bank na ama ebe metinye ha federal ka ọ onye nju kịta asị m nọ na nke ha dị iche na onwe mgbe ha ji anọ holiday mana these people nwere family. Amara m ebe metinye ndị bank or private ka federal ka steeti. Then nwere ndị ọrụ ọzọ, then ndị nwe shop no an advantage because ha ga-edunwe ụmụ ha ga shop or just a day. Mana ndị bụ na ha enwere disadvantage kedu ife fada ya eme or you take permission from office. So ihe na-atụ aka nsem na that parent take a permission, a day permission, with the child because what's important gị na nwa gị kwesịrị na-akpakọ nkata, kwesịrị na-ajụ nwa gị kedu ife na-eme, kedu otu o si eme, ka school dị, any challenges so far. Ịma na-eme n'ụdị ajụjụ a question and answer na ọ bụ na ịbata n'abalị ọ bụ na nwa gị anakpugo o nwere ife ịma maka nwa ahụ, ị mara challenge ọ na-agabiga in school. Ọ bụ by weekend ihe dị important o kwesịrị ịgwa gị agafego unu akọbazie ife dị relevant. So otu anụ eso etinye on Tuesday bụ n'etiti ịmago n'ime weekday, at least ọ gara akwụkwọ taa bụ Monday, ọ ka ya enwetakwa efe chetakwa brain ya akpọknetekwasị ya mommy yesterday mommy there is ịmago ụmụazị ndị a na-atapị oyibo. Ịghọtago, ọ bụrụ ụmụ gị na-asụ ebe a gasị gị mommy na o nwere nwa klaasị ma mommy antị me nke a ma mommy nke a me mommy ịghọta ma dadi nke a emekwara nke ọzọ ejiri emekwa. So dị very important na a na-enye ụmụaka break and parents esonyekwa na ya bụ break. Unu echela na ashị ka eziokwu ife na-ajụ ọ ka mma na parents adịghị aga break with ụmụaka otu ọ bụ 27th May. O nwere ọnụ ndị Hausa na ha mee Ede Mubarak ọkwa enye anyị break ihe agbasaghị anyị then ezize na nke ụmụazị gbasara anyị ama nye anyị break ifili na ọ ka mma. Ọ bụrụ na ọ karọ mma kedu ihe parents ga-emenwu parent nọ n'ụdị ọnọdụ a? Then a lot of you na-ege m ntị nwere dị challenge ịmahụ ihe gị na nwa gị ga-eje echi. Inwe ka ọ bụ na ị nweghị ego sef but because na ị nidere ebe nwa a ga-aga ihe adịgo first ime gịnị ịchọ somewhere kpee ego bie ego kpefụta anya bụ ego kụwa save box gị bụrụ piggy vest ka piggy box nke ọnụ na-akpịa nji save ego. Mana anyị nwa bụ ndị na-eri ego anyị amachaghị ya mara ụmụ saving box aga so gbayalụnụ. So ka ihe na-ajụ tata bụ ọ bụ na enwere parents nọ na this situation ka ihe ọ ga-eme and for real enwere parents nọ na this apart from the back onye ndị banka asọ ha anwa ka in fact ha anwa ka mbudi ọ dị ka ma ebudi n'obi wee bịa because kịta mmadụ kwuru ya it's just ọ just gbata m n'uche kịta that na true ndị adịghị agakwa holiday. So ama m not a day but that's a day when how many hours you ga-anọ away from your child or a parent ga-anọ away from their child. So kpọm na 0706 048 5853 ma kpọm na 0915 5708347 0706 748
5853. My phone is 0915 570 8347. Ka ya bụ nkata ka m ghọta ife a ga-emenwuru this parent. Ọ bụkwa na ọ n'aka m sef ụ na-akpọkwuo m si m bịa take care of your child. Obere ego ka m ma anụ, but ife anyị na-achọ bụ solution to parents bụ na ha nọ na mkpagbu maka ife dị otu a. Hello, ka afọ gị na-ebi gbatịnata redio gị. Chioma, gbatịnata redio gị ka m gbatịnata gị. Gaa n'iru. Gaa n'iru. Daalụ, daalụ sọ, daalụ. So according to Chioma, nwere ihe dị na ya, nwere ihe dị na ya, just one day. I feel wow, amarakwa m mmadụ oneche, but I feel kwa m na parents kwesịrị na permission n'ọrụ ịghọta. Ọ bụ na, in fact, I need him solution for parents na-ege m ntị because ana asị gị na permission n'ọrụ what amara m ụdị ọrụ ị na-arụ enwe ike ka ekwe ike ka ekwe hụ, but enwe many solutions. Hello, ka ime ka emezi ọ dịgokwa uhuru Chioma. Yes so yes so oh daalụ. Dijoli bụ nnọọ daalụ. Parental care. Yeah, na-aghọta.
Mm. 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 Dalo so. Dalo DJ Limbo. Dalo. Daalụ. Yes, and anytime ọ kpọkwana like this ọ na-enye insight. Ọ sị unu akwụsịkwa n'ọrụ maka na ụmụaka nọ n'ụlọ, ịghọtago. Assurance kwụsị ọrụ, ana m asị ọ dị mkpa na ha take a day permission or na gọọmenti or ndị ọbụla ha na-arụ ọrụ nye ha holiday. Otu ọ ya akwụkwọ rukwa enye teachers holiday, okwe ndị ọ ga-abụkwa enyekwa ha holiday maka na ọ Children's Day. So m na-ajụ ọ ka mma otu ahụ.
dịrọ ndị bụ na okwero ha omume nọ n'ụlọ ịnodo ụmụaka because the truth bụ na onwe ndị enwero housemaid so ka ebe ha ga-akpọsa nwa ha ada ha bụ ofu ihe ahụ ọ bụrụ ị na-azụ ijirizie ịma na ụmụaka nwe ka brain ha si function inye nwatakịrị biskit ọtanube mana ọ na-atakwa biskit eri mgbe mana ofu nke ahụ enyere ọtanube biskit ahụ ka ọ ga-achọzi ka ọ na-ata ihe ọ test just for one day so nwe ka brain ụmụazị fe mara ya a na-asị gị mọmi that particular biskit ị na-awọndazi ka ebe nwa gị si wee taa anya bụ biskit ị na-awọnda otu a ka ọ dị n'ọzụzụ enwere ị ga-enyekọta nwa gị advice gwakọta okwu one day just ofu mistake ofu ụbọchị ị ga-akpọsị ya n'aka onye obi adịrọ mma inwe ike ijechezie bata just one uche ga ama mgbata dị na ọ nweka the baby ebidoro or the child ebidoro mgbe ahụ change ba mgbe ị ga-eji ọghọtazie na-eme omego 2 weeks 3 weeks na wondazi ka ebe nwa gị pick up this behavior so onye ka nna ajụ especially ndị bụ na fe nwere onye ga-enyere nwa ha aka n'odo nwa ha anya kedu ihe ndị dị otu a ga-eme. Hello, ka ime ka afa gị na ebe isi akpọ m? No, Chimaobi from Amagoze. No. Gaa n'iru. Daalụ.
Hmm. Hmm. Oh, Dalo so. Dalo. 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 Welcome to the family. Yeah, first time in a bomb na phone. Sige Dalo so. Hello. Keki me. Ka fucking ABC at bomb on the oye. Hmm. Hmm. Na ni na-ekwu. Hmm. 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 Hmm.
Dalo. So. All right, 0706048585 on our call line that no they adekwa money ọ bụ na gọọmenti consider kwa ndị ịmagono ndị parents bụ na ha na-arụ ọrụ oyibo ndị ọya wee nye ụmụ ha 27th May asị ịnọ n'ụlọ maka holiday ma ije nkwụgharị ma ije mkpagharị ahapụkwa onu parents at least ụmụazị kpagharị afụkwa na onye ga-edu ha kpagharị akantị bụ na imagine mụ nwa na onwe m idu nwa m nkịta na onwere onye na-enyere m aka n'ụlọ sọsọ ihe na-ese evu m bụ skuulu ọ na-aga then nduru ya jekwe ya na crowd na-eme expect onye ọzọ do ụmụ ya ịbụọ ma ịtọ inodoro m nwa m anya ọfụma ịghọta onye mere anyị ji weweta topic a n'ụbọchị nke taa ọ dị mkpa ịhapụrụ parents ofu ụbọchị in that day ya bụ that 27th May a na-eme Children's Day ka ha nwee ike imego nọrọ nso na ụmụ ha weda na ha achọ ịpụ apụ ma ha achọ ịnọ n'ụlọ at least ha na nwa ha nọrọ ka hapụ ịnụ akụkọ dị anya sọsọ maka na mgbe ị eluzu nwa gị ka ị ama na ọrụ oyibo aha dị more important than your child ka ọ gụnwa. Hello, gaa n'iru anwụ anwụ. Ghọta na that day is a special day wee nye ha dịka ndị nne ụta ka o kwesịkwara ọkwa next month kịta bụzi ụka ndị nna which they are expecting something great something gbara iche n'ihe a na-emerụ ha iji wee zie ya na ụbọchị ahụ mgbe ụbọchị wee nye ndị nna ụta ka o kwesịkwara dị n'ụmụaka anyị ama na eziokwu na ọtụtụ ndị nne na nna nwere ohere na-akpọ ha apụ agakwa ebe ọbụla niile dị iche iche ọ dị mma mana kwa that day akpọrọ Children's Day ọ ụbọchị ha ekwesịrị izi ihe dị iche karịa n'other day ka ha ji na-erote ọ na-asị hey next coming o that day will be our day our mommy will do this and do that because Hamago is a day kept for them so ekwesịrị ime dị iche n'oge ahụ amara m na obodo siri ike na onye ọbụla na-agba katakata take care of the family but ka anyị magodo the way ga-esi wee mee ka that day bụ a special day to them ọ bụgo na ị nwere ohere ịkpọ ha wee gaa dịka nna nwaanyị na onwe should try let it be that na akpọpụrụ ha from yard na ọ bụrụ na ha ga-anọkwa n'ụlọ that day let them go out and see other kids around ọ ga-eme ha that day amara mma and teche na ọzọ nwere egwu nchọ ka ịkpọrọ ụmụazị leaders of tomorrow. All right, daalụ so. All right, okay. Okay, Sasgo Mkpolu, DJ Olibos Mkpolu, Leaders of Tomorrow by bracket. And in case of one of my for I'm got borunu, it was a no, imagono yacha be fegoria. So with a lot of children's songs. And actually, them may make sure I'm with the chef because unga boy alumetini. I'm ego marco on a so buy imagonde buy ego because then a lot of them get them like
enwere m like 7 gbatagodu m n'uche but sọsọ ofu oibua bụ ndị Nigeria gụ ya, ndị nke ọzọ bụ ndị ọcha. Alright, so echi na bụ maka ụmụaka. Today anyị na plan ahead of tomorrow otu ọ ya adị because ọ bụ na nya na nna abịa on Sunday na Odenigbo nkara ịbịa bịa kwuo ya but otu ọ bụ na ọtata otu o si wee dabakwuo on Tuesday ka amara m ọ dịgokwa late but ọ bụ na ị ga-ayọnwu onye gị na ya ịmago na onye na-alụ ụlọ ọrụ ọ bụ na ị ga-ayọnwu ya ma agwakwa gị ma ọ ji gị yọọ ya ka gị na nwa gị nọrọ n'ụlọ especially ọ bụ na o nwere onye gị na ya bi. Hello, ka afa gị na ebe isi akpọ m? Tantalizing. Ha kwa plenty o, ha buru ibu. Sinye ha anya, ha buru ibu, yes. Mana inidikwa na ịma ihe ma ọ n'iso ndị ibe ga-eje ebe ha na-eje anọfọ ụmụaka ya gara school because ifro ka isi tolite kịta na-echeta ya otu a nke ọ dịkwa ihe anyị na-eme abụrụ maka na ịma because o nwere time oge eru oh no one did you eju anya bụ ajụjụ na parents a ga-ekwekwa onye na-akpọ at least ha spend go like 8 or 9 hours na school ma ihe ọ bụ na ị hapụrụ nwa gị n'ụlọ n'aka onye mara for more than 10 hours eyota. Alright, daalụ so daalụ. Okay, ihe anyị na-ekwu ya dị ekwu maka ụbọchị ha gara akwụkwọ ha na spend the most time na school. Ana m ekwu a whole day onwere onye na-afa ga-anọ. My ụjọ m now bụ na a lot of you parents emekibe plans ịmakwa na ịma nọ n'ụlọ imekibekwe plans otu nwa gị ga-esi survive echi without ịga school and without gị enwe nọkwa nso nọdebia nso. And also onye na-atụkwasị obi ka onodo afụgo m ebe anọgo m a place or places ebe mmadụ kpatara onye ọzọ mụrụ ụmụaka nwa ka onodolu ha ka onodori ya nwa ya anya or ụmụ ya anya ama m ka ọ na-adị. So I know what I'm saying, as in the fear that na nwa gị nwere ike ama take care of the child or na ọ ga-enwe mmekpa ahụ ebe ọ nọ kwesịrị na-atụ gị ụjọ. O nwere some certain things ị ga-echete nwa gị ọnọdụ nwa gị ekwesịghị ịnọ icheta ya
o kwesịrị ịmapụgo obi, kwesịrị make plans ahead of time because of today, tomorrow. Hello, ka ime anyị kenekwa Chukwu. Ewo, okay. Daalụ. Akalịkwa. Okay. Dal. Yes. Nyebe ekulu na all sense schools akadịskwa. Okay. Kadi. Oh. Ka ebe ị na-akpọ m kịta. All right. Daalụ sọ onye nkụzi ibe m. Daalụ. Oh. Thank you.
Dalo, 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 bringing back memories. So it's what I call the NHS. In fact, that day, I only did a excursion at time. 27th May with the day you get excursion because ever get do gije government they involved. Ị ga-afụkwa onye just so na onye mpịa nwere nnọọ ego na the school ọ sị ka sponsor one thing or the other. Ị ga-afụ ndị ga-asị emesị ebe 5 ma ebe 4 gbadatawa na field a dị ụtọ. I'm telling you, Children's Day were a memorable day. But because of otu ife si wee dị now, ọ fịaziri ahụ. So biko nu, a na-achọ ịgwa gị, amara m the best abụrọkwa idu nwa gị ga somewhere because hapụ isi n'ọnụ m ka o si, but ife na-eme a sị na onye ma ga-eme gị ewa. And when it comes to these children, ihe na-ewute m bụ na ụmụaka kịta nwebere ihe kparara m ha depressed go kparara m ha adịgo depressed. Amara m na ọ bịa with this Gen Z generation, amara m na ọtara m ife na-eme so ọ dị very important. And nke ka njọ na nwa gị dị depressed kịta okwu agwụgokwa ọma nkwekwekwuo okwu ya ma mma ife na-eme. So ọ dị very important. Ọ bụrụ nọọ idu nwa ahụ gaa ọrụ, ọ bụrụ ngwa nwe company, so ịma ngwa onye nwe company how to run his or her company. The best thing ị ga-eme bụ eyo ka iduru nwa gị bịa ọrụ. Ọ ifilikwe na onwe onye trust ịkpọgharịa nwa tọ, no problem, but the best bụ ịnọ n'ụlọ with ụmụ gị, especially ọ bụ na ịnweghị onye gị na ya bi n'ụlọ. Ịkpọsa nwa gị somewhere, especially ebe crowd dị for a long time bụ risk na ha doo ya na maka echi ma ya ekwube na a na-achọ nwa achọ, ọ na nwa m ji wee daa na akụpesi eze ma ọ kụpe isi. Ka uche unu dịkwa ma precautions ị ga-etake inwe one night think about it, mara the best solution ị ga-arrive at. Na-asị unu daalụ ka echi na-eburu ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinaza, I just gechapụ Odenigbo kịta ebe anyị na-asụ asụsụ anyị awụsa arụ akpa nkata ka ụmụ nwanne. Ka emesịanụ, ndewo. And of course, children bụ the greatest gift of all. Ọ bụ na unu ghọtara egwu ahụ, ga-aghọta why unu ama nji ụmụ unu wee kparịa amụ. Ka emesịanụ. How much is money? It's not